Ebe ndị na-ege m ntị, ekenekwa m na ka m kpuchie okpu n'isi. Okwu a, okwu a bụ ezigbote okwu dị mkpa. Now this video ọ dị very powerful. Ya wụ very big testimony Reverend Father Ejike Mbaka share. Mgbe m fụrụ that video, m sị, Okay." Then I begin to check the comment section. I begin to read, na-agụ, wee bụrụ na 99.9% of people nọ na the comment section believe everything mere here. They believe everything mere here because they have their favorite. They have their gịnị? Their favorite. Mana these are the same people that cannot believe what happens to another man of God. Kedu ihe mere Mbaka na this testimony? Ọ sị na enwere mgbe ndị polisi nọkọta aka eme arrest, wee bulu Blessed Sacrament. Then he had a confrontation with one of the police. Mgbe onye polisi na-asị ya, "Come on, drop that thing, let us go," o ji wee ginger the onye polisi na this thing abụrụ thing, na this thing is a blessed sacrament, that you can't be calling it thing. So mgbe o dosaziri the thing, no, he bow down first one, second time, third one, ọ dịka ụla ebulu ya. He was the one that shared it. Ọ dịka ụla, ọ bụrụ na ụla buluru ya. He woke up, ọ bụrụ one hour later, mgbe na mgbe na mgbe ọ tetezi, ọ bụrụ na even na rug dị na n'ime ya has been removed, folded aside. The whole room was ransacked. Ọ bụrụ na a na-akọrọ ya sị na when he was bowing down, ọ dịka o disappear, na ndị polisi bịakwudo ibe bịa mee arrest ha fụrọzi ya. That was why the rug ha ji ekpupu ya, ọ dịka ọ daba n'ime rug. Ghọtago that kind of thing? So mgbe o share this testimony, many people believed him. When this now what brought me back to ihe na-eme kịta. Why is it na unu believe this one? Because na mgbe e mere this thing, I believe that na era of social media adịbeghị rampant. We also believe the fact that na Bible ghọrọ mgbọ during his time, because anyị niile nọ na Nigeria ma kind of persecution Mbaka bụ na one of the priests suffer the highest persecution mmadụ na suffer suffer, whether you like it or not. So now, what now happens to our era now that we cannot come out and believe, we cannot believe ihe mere in another place, mana we want to believe nke mere na nke anyị? The same God is rich unto all. Jesus ahụ mere mmiri ọghọrọ mmanya is still the one na-eme onye nwụrụ anwụ otete. Ghọtago? Jesus ahụ mere onye ogbi okwu okwu is still the same Jesus ahụ mere onye isi ọfụ ụzọ. Then how will you not believe na Jesus mere onye ogbi okwu okwu na adoration, mana you will not believe na Jesus mere onye isi ọ gaa ije na Zion Ministry? How can you believe na Jesus saved a priest from police brutality and ogbugbu, untimely ogbugbu ya, mana you will not believe na Jesus deliver mmadụ from demonic oppress na nke Pastor Chris Oyakhilome? You will not believe na Jesus healed mmadụ na nke Pastor Jerry Eze, but you will believe na Jesus healed mmadụ na Adoration Ministry. So now you begin to question yourself, begin to question yourself, what then are you standing for? Kedu ihe ị na-stand for? Apụta ka asị ka ekwu eziokwu, will you stand your ground, kwuo eziokwu, akwụlu ya n'isi? Because when I saw the video, I say, "Ah, okay." He shared it. There was a lot of the atmosphere was brightened, and the way si wee share ya, ịma na this is somebody that know how to talk mixed with anointing. Ọ naghị esi present okwu ya dị iche karịa ka gwa si ekwu ya na nghọta. So ka this thing mechara, I begin to ask people, okay, ọ bụrụ na this thing na Reverend Father Ejike Mbaka kwu mere na another, ọ naghị si wee kwuo ya, e wee chọọ o wee disappear na wall, ịmago that kind of thing, in form of a cloud covered him, cloud of glory covered him. And he was suspended on the air because mgbe remove that rug in his studio, ọ sị na ọ nọ na the rug, so he was suspended on the air. Ịghọtago? So that thing ahụ wee mechaa that story. Now, say well, for example, na e share that kind of story na Zion Ministry. I said, for example, e share the story na Zion Ministry, e share the story na Redeem, e share the story na Winners, e share the story na nke Pastor Jerry Eze or another place. Will you that believed this one also believe that one? Remove sentiment aside, remove favoritism aside, will you also believe na ọ bụrụ na echie ya na another ministry, another place, will you also believe it? Ajụjụ ya ajụ onwe gị tupu ị nene this video. Answer that question wholeheartedly, because in your mind and in your heart you have made a conclusion, say na ị ka like ya onye a na ị like it. I am not against it. Esau have I loved, Jacob have I loved, Esau have I hated. Peter, I know you. Who are you? Is this is a very thing the book had before, but you will not take away the fact that now na enwere ihe mere n'ụwa a bụ ihe ọfụ. Nothing is new under the earth. O mere ebe a does not mean na ọma mma ọzọ. The God that made manna to fall from heaven is the same God that raised Lazarus from the dead. The same God that raised Lazarus from the dead is the same God that divided the Red Sea. The same God that made Jesus Christ to rise again after 3 days is the same God that gave Hannah nwa mgbe ọ na-achọ nwa. So ka o mere ya mbụ ka ọ ya emekwa ya ọzọ. Nwere gwa na he has done it before, he will do it again. O mebeghị ya mbụ na ọ ya emekwa ya ọzọ. Mana I find it very difficult for you people to understand that na emeli ya, Jizọs mere ya mbụ, o mezie ya ọzọ. Why are you doubting it? Because ma mere ya ebe ịchọ ka o si wee pụta, because ọ bụrụ na o mekwala ya ọzọ ebe isi wee pụta, ebe isi wee chọọ ka ọ pụta, you will still believe it. Ka ọ dị na mgbe ọzọ, ndị be anyị. Maka ji shishi na aja kọbụ mgbe a chetara mbọsị a dị 400 policemen n'ụdịdị otu a bịa kpụrụ m from ụlọ ụka ebe a mbụ. Blessed Sacrament asọ m n'azụ bata na be m. Mgbe m na-erute na parish house ebe nne na-eghe n'oghe, den ndị nke nọ anọ nọ na-echezi edube m chapel. Chapel nwere only one small door. Ndị bịago chapel m n'elu si m dọta, "Drop that thing and let us go out. Drop that thing." Hi, ntọ sị, "Don't call it that." Sị, "Shut up, we'll slap you." Ebe a dị 400 policemen budo egbe si ofu onye si n'ụlọ ụka ebe a kpọrọ m. Ndị ụka na-ebe ha kpọchie ụlọ ụka. 400. Ndọta Blessed Sacrament ebe ọ Fada Gọzie nnebedum na tada time gbaga bishọp na-eti na aka jikwa mbaka ka m nọzi there si ka m worship Jesu. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. Mkpọ isi nke ize, kpọọ nke ịbụọ, na-akpọ nke ịtọ, amaghị m ka ụlọ eboro m, amaghị m ka o si mee. Ndị egwu m bịara nọ n'ala na-agụ egwu nọ na-ebe n'akwa, nọ na-ebe akwa o te ha aka. Amaghị m ka o si mee. After like one hour, when I turned na ya bụrụ na one hour mụ agasịala, onwezie polisi mfụ. Mana enwe ihe tọchị m bụ na rug m nọ n'elu ya, afọ ọzọ m rug, ọ bụrụ na afịa rug wụsa somewhere, akwụkwọ aghasacha ya. Ọ bụrụ na ndị polisi a sị na ha nọkọtara onye nwe ha na ya nọ na ha afọrọzịa a wee tụgharịa rug upside down. How can I explain it other than to give God glory? It's the handwork of the Holy Spirit. Jesus alive in the Eucharist. It is in this Eucharist that I dwell. It is in this Eucharist that I devote my life. The Eucharist and the Word of God and the work of charity becomes my three tripod stand in the ministry. Onye polisi nke ọzọ m na ya ma ọfụma sị m na ha sị arụ arụrụ ọbụla afọ sị rọgbuo ya, kill every ant. O mebụ na ọ turnụrụ into ant. Mmadụ nọ n'elu mat ikunuzie kemgbe eji chịpụ mat na ha afọrọzọ ha na ya nọ, ha mechaa pụọzịa. Ọ ya bụ na ha kpọrọ m pụọ n'ụzọ maka na ha si na Chimaroke nyere ha ọda apụtazịa n'ụzọ na asị na akpụ m aga Abuja, si gbagbue ya. Otu a ka o si mee. Nwa adoration na-esere ha camera den si na mgbe Chimaroke gwara ya sị ya ya coverkwa ya ọfụma na mortuary, ya sị onye ha sị ya Mbaka, ya sị ọ gịnị mere daddy ya tọhapụ camera ụbọchị? O, are you one of him just like Peter? Ọ sị mba. Ọ bụla akụkọ ụwa. Ekenere Chukwu na ha dị ndụ ruo taa. Ekenere Chukwu na o nyere anyị ndị mmadụ. Ekenere Chukwu na favor ụka nọnyere anyị. Today, the Adoration Ministry has gotten the church's ecclesiastical imprimatur, the church's ecclesiastical orthodoxical approval and episcopal support, and we thank God and give him the glory. The ministry is now fully ecclesia in nature, working unto salus animarum, and that is our essential agenda, for our goal is heaven.